ịfụrụ ya Ebuka Obi ị na-afụ ya a ga-enye gị mmiri nyejuo gị afọ lee ya ị na-afụ ya ọ bụ mbisi ka iji egwu egwuregwu ka ngosi gị iru nke ịfụ lee ya ọ bụ iru m dị ife a ọmụa na-ekwu ị na-afụ ya iji ọsịrị no bata n'ala mbisi a na-eji ihe nwata na TV akwa iche na obi dị ndị mbishi mma na ihe imega Igbo ndị mere gị mente ekenekwa m na ama m na shida short video no nene unu don woro nu yena the full video cool na da enwere ihe nsi ka nje kene owefu nwoka odi nda ekwesịrị ifochi anybody ya pụta stand against ihe na-abata n'obodo si na obi adịghị ha mma onye ahụ ekwesịrị ifochi jiri ụdị ndị ahụ isu ha aka ntị kee ya ụdọ nwa ti ya fuel nwa ya ọkụ because that person or deserve ịdị ndụ. What have you people done for the interest of ndị Imo State, ndị obodo na ndị ọmama ebe akpọrọ akpọ? What have you people done for them since before Ebuka Obi abịa? Mmadụ aka obi gbaa vidio tie onwe si na ya hagide mmiri ezogide tie and then million egbu mmadụ mmiri nwanne zobenu. If that is the only thing Ogoge can give to your community. So you nwere ụdị ọgwụ anwa Fulani herdsmen na-egbu ndị unknown government na-egbu na village na na-atọlụ ini na ụdị safok niile na-aka on n'Imo State ikadono Tinubu bịakwa Imo State unu aha akwali ya mmiri unu ahụ ụdị ya mmiri enwere ihe m kwuru mgbe ga-asị m unu si ndị bana ọ bụrụ na onye Yoruba na-eme ihe anụnwa n'Imo State o nwere onye ya anọpịm nobody will say anything, rather they will be the one advertising it and advocating for Ndigbo to follow the footstep. That is it. It's just so sad now. Some people allow we can only use her. Obuna this dibiana namfole ya nsue ya kante nke yodo wolumoto kpoghalia ya na street ụwa ya n'ogologo ụzọ ngo ala ọ gafe ebe ya ministry program na-emekpuchi ya takwa ya azụ muchiate ya azụ so that of how wickedness looks like. Of how wickedness looks like. So bikono the name of this video kono nozia ihezo gosalia kodikon ịfụrụ ya Ebuka Obi ị na-afụ ya a ga-enye gị mmiri nyejuo gị afọ lee ya ị na-afụ ya ọ bụ mbisi ka iji egwu egwuregwu ka ngosi gị iru nke ịfụ lee ya ọ bụ iru m dị ife a ọmụa na-ekwu ị na-afụ ya iji ọsịrị no bata n'ala mbisi a na-eji ihe nwata na TV akwa iche na obi dị ndị mbishi mma na ihe imega iche na obi dị anya mma a chalenjiela gị gwa gị na mmiri ga-ezogide tiruo mbọsị ị ga-emecha ihe gị a ka m gwa gị mmiri ga-ezogide ị ga-aṅụ mmiri ndị niile bere ebe ahụ ga-aṅụ mmiri ka m gwa gị ka uche gị dịrị ya ọ bụ mụ ọkwụga afa mba eze dibịa ị na-afụ ị na-anụ mana nye ha oge gị si nke ndị kọmuniti ndị satọlụrụ ha bụ ndị ole akwa isi na ibu ike isi na ike dị gị ị ga-ebe nwe ekpere ka m nwụọ na ka ihe ị ga-emenwu m gị mee ya maka na akwadoro m akwado na-eche gị ị ga-aṅụgide mmiri ike agwụ gị ọmụa na-ekwu ọmụa kwuga enweghị ekwuga na onye ọzọ ọmụa na-ekwu adịkwanụ m adị m hidin ana m aha dị face m ekpu m ihe na abụ nwafọ mbishi nwafọ ụmụọkpọ ntu ala m na m nọkwa na dị ala m nọ ya kemgbe ị gajizi basetụlụzie m nwanne anyị ga-enye gị mmiri nyejuo gị afọ aga m enye gị mmiri nyejuo gị afọ lee ya ị na-afụ ya ọ bụ ọfọ dị ihe a lee ya ị na-afụ ya anyị nke ahụ ọkụkọ Igbo nke ahụ ọkụkọ Igbo nke agụụ na-eghe nke a agụụ na-agụ onye nke a tinye na frying pan wee na-eghe ka agụnụ mention the talk face my face you mapụtakwuo bịakwuo echekwa nnọọ ọkụ ka ị ya aha ọ wụrụkwa mmiri ka ị ya aha
agwara na ndị niile na-abịa ebe a bụ akpa nnu abịa ọgwọrị onye bụ akpa nnu abịa ya datụ egwu mmiri nwe ana m eche ka isi na ya ahụ ọkụ ịghọtago na ya ahụ ọkụ ma ọ na-eyi aha egbe igbe amụma na egbe igbe ịghọtago ma ọ na-eyi ahụ okwute amụọ nnọọ mmiri ka ị agha ha anụ mmiri na-eso ifụkwa ndị mmadụ ha nụrụkwa na mmiri ahụ na-agba egwu ịghọtago ị na ya ha mmiri ezo continuously 24 hours in a day zoo 48 hours zoo 72 hours in 3 days ọ dịrọ possible now so mmiri zowe ndị mmadụ anọlụ igirigi nke ndụ ka ọwụ ndị mmadụ anọlụ na mmiri na-agbala egwu na-enwere aṅụrị it is part of the fun ịghọtago it is part of the fun in fact ha mmiri ahụ na-ezo onye nwaanyị esi na mmiri ahụ ịhalụ wee wụsa ndị mmadụ igirigi nke ngozi isi ife na ka ya asa nya ka ife na-echekwa n'oge ka asa ahịa ma ọ ga-agba na ya abịa ịmụaka a na-ekwugodu na projekti a na-akwado na crusade a na-akwado na-eri millions and billions ọwụrụ nwa nsatụ ka ahụ ka ya bịa ọwụrụ nwa nsatụ ka ahụ ka ya bịa bịa so nwere enwe time for you na a na-emegodu ka asamfiru godu ebe a ya eme ife ịghọtago ka ebe a dụgodu field up enwere ebe a ya etikọ ya ego ọwụrụ sapatụ ka ahụ ị na-achọ onye ya enye gị ego efulefu mmadụ na ọnụ o ji ekwu Ebuka Obi ịsịrị na Igboland kedu ebe a nọ wee bịanye gị ego onye na-achọ ka bịanye gị ego ịmara ebe Hope Uzodimma nọ n'Ọka ịmara ebe gọọmenti ụnụ na ha mere biznes nọ n'Ọka ndị wayo ị na-achọ onye ya enye gị ego ana nna ha dị ebe ahụ kere ebe a nọ wee nye gị ego na-achọ onye ya abịa setụrụ ụgwọ nkụ nwa dibịa ihe were ọgwụ kụpụ Evangelist Ebuka Obi ebe a bịara ahụ emeghị ịbịara ịma aka the first place ka egosi Evangelist Ebuka Obi na-edo pụwafụ wụba ya iji ọgwụ kuchie ebe a jụ na mmadụ agha bụ ebe a ọgwụ ga-erughị ebe a n'ọha mmiri na udu mmiri ịghọtago ọgwụ ga-erughị ebe a na ha mmiri na udu mmiri nya nke a zoru na Nnewi taa zoru buru mmadụ na Nnewi buru mmadụ buda mmadụ onye ahụ nwụọ onye hara nke ahụ ị na-ana isi na ịya aha mmiri ị na-ana isi na ịya aha mmiri na Ọktoba mgbe mmiri na-ana na-ezosi ike oge a ya eme odechi na Disemba bịa ha mmiri ha oge a ya eme odechi ọkwa ya eme odechi program na Disemba oge ahụ bịakwazie ha mmiri ahụ ka e wee mara ha pọwafụrụ edo efulefu ife wụ na echekwa m na ise nnọọ ka ikwuo na ịya ha anwụ echekwa m nnọọ ka ikwuo na ịya ha anwụ ma ọ ga ikwuo na ịya ahụ ọkụ ọ ga ikwuo na ịya adọtụ amụma na egwu igwe amaghị ndị udu mmiri ka anyị nọ anyị expectịrị na-enwe possibility na mmiri ya ezo ịghọtago so mmiri zobe ndị mmadụ anọ na mmiri ahụ na-agba yi nduru nke na igwe nwoke Chineke gị ka anyị bụrụ ndị ụwa ọma ihe mmiri ndị mmadụ na in fact mmiri zoo inwere pawa ọ na inwe pawa isije anwụ inwe pawa hatu ọkụ inwe pawa ịdọtụ amụma na egbu igwe ịnọrọ na Septemba gwụrụ agwụ na first week of October ị na-ekwu na ya ha mmiri at the middle of rainy season ka ị na-ekwu na ya ha mmiri kedu ife kpatara eji wee tiwe canopies ahụ a na-ama ntụ ebe a if not for the fact that na-ama n'udu mmiri ka eji wee tiwe canopies niile ahụ a na-eti ebe a ọ because na-ama n'udu mmiri na mmiri ya ezo it is suspected na mmiri ya ezo ịghọtago so ngụ nwa kwuru na mmiri ya ezo kata o nwere onye bụ akpa nnu abịa ebe ahụ onwe onye bụ akpa rice ebupụta ebe ahụ ya dasị na mmiri zoo o mebierie nnu ọbịa nwee onye ebe ahụ abịahụ nke nwa dibịa ka a sị na ọgwụ agwọ erego naghị asịgo zeru mmiri ka ọ ghara ịmago ịghọtago ọha okwu agwụghị ụda ife ahụ dibịa afọ nsị na dibịa agụụ na enughi ọkụkọ Igbo bizagon kalampola na ehu ebe ya anọkwa ha mmiri ahụ were ebe tere aka ụmụazị apụ tikwa agha afọ onu fena agwụgwọ opia ebe ya na ha mmiri ahụ were ebe tere aka ịghọtago ụmụazị apụ were ekwo wee kụwa nwunye wee kụjie gị onu ụmụ ifele emechi ana nna gị ụda ebe ahụ ọla alọngụ gọọmenti jie ihe eje n'Ọka ihe eje na Owerri jegwa gọvanọ Hope Uzodimma ọ gwa ya previous gọvanọ sochiri ụnọ na kere ebe ha si wee bịa satụrụ inweghị ume ihe eji wee nụsa gọọmenti ọgụ
ọ Evangelist Ebuka Obi ka ị nwee power ịpụta na akwụ n'elu kịta ka ị ma na ana nna gị ụda ebe a kịta ka ị ma na ị nwere ana di ya ị na-aha mmiri ị nwere power ewu na inwe power kịta ị command ya something isije amụma na egwu igwe ọgwa power and structures niile ada ebe ahụ ada o isije anwụ enubata ebe a kịta gbara onye ọhụrụ amalụ na idure dị n'unu ịma aka ịghọtago ọwa ịnọrọ at the middle of udu ebe a nọ kịta na-ekwekwa anwụchara taa achazughị wanawa onye hara mmiri nke ahụ it is nature udu mmiri ka nọ it is expected na mmiri ya ezo nya kpatara eji agba white sand ebe ahụ ọwụ na-eme expect na mmiri ya ezo anyị agba white sand ahụ ebe a because ana ebe ahụ ya akpọ nkụ anọrọ ebe a mere onwe mee program mana ego niile ahụ a na-asị nke ebe a is because of na ama na rainy season and na possibility na mmiri ya ezo tọkọrọ ebe ọnya wiva na-emere ife a ka ọ ya anyị zoo ka ndị mmadụ dewe ọkpa na white sand so ife ị na-akọ ijos ọwụ niile expect ka ndị mmadụ nye ya attention ị na-egbu onwe ha mmiri anyị nidiri mmiri. What do you mean? We need rain to fall down and wash away our sins and our sorrows. We need rain to fall down. Ka o butere anyị igirigi nke ndụ na igirigi nke ngọzi. Anyị nidiri mmiri ahụ ka o zoo ka ọ wụrụ mmiri nke eluigwe zoro wee wụsa ndị nke ihe na Zion ground. Ịghọtara? So thank you very much for trying to ịghọtago ihe ose enweghị ọnụ ịghọtago eji nnọọ ka ịkụwa ọgwụ nya kụwa ọgwụ kụsasịa arrangement eji wee gụa na kụọ ọgwụ kụsasịa ụta amụma na egwu igwe ka ọ gbakọrọ na ọgbatụsịa mee ka erosion dadị a kụọ ọgwụ kara aka ịmakwa ụmụazị na-achụ mmiri na ụmụazị na-aha mmiri n'ogbewu kịrịkịrị ụmụazị ji emụ ka esi ebukọsị okwute ha mụrụ ka esi ebukọsị okwute jee kpakọrọ ahịfịa green na mbụbọ kpokọsịa ya ọnụ pịakọsịa ahịfịa ọnụ kịrịkịrị ụmụazị tụchakwatara ihe ezi 4 years na-eje amụ ya ndị na-amụ ịchụ mmiri na ịha mmiri a na-ebu n'ahụ amansi ọ na-eme ka ha ahụ n'okwu ịghọtago so go and sit down nwoke ga-ezu ike mechie ọnụ fatịrị ihe nsị iwa nsị ọnụ a na-ekwugheri share this video.